有关那对这是一些价格，必须有这些价格。OK。Ejimna kana nga bana ya jam na Ngozi kwele na ije kesisi, na ịhụnanya kesisi na ịdịkọrọ otu nke mmụọ nsọ na-enye dịrị ụlọ niile. Dịka ịhụnanya otu dị n'Jesu. Anyị gbakọtara n'ụlọikpe n'ụwa maka na nna anyị onye nkuzi anyị enyi anyị nwoke na nwanne anyị bụ Chief Charles Azubuike Anua kpọrọ anyị ka anyị bịa were ekpere wee si achị nke ọma n'ihi na onye nwunye na onye okenye ya olùkọ́ na cheta azụ na tie n'eluigwe. Chukwu nna Chike niile n'ihi ịhụnanya nwere n'ebe Kristi na nzukọ ya nọ, nwa odibo gị bụ Charles Azubuike Anua kwụsịrị ike na ndụ iwere onwe ya nye Kristi. Biko mee ka o keta oke na ahụghị ebe n'eluigwe site na adịwe n'anya Jesu Kristi nwa gị onye gị na ya dị ndụ na-aghachi na ịdịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa ụwa niile. N'oge ahụ Azubuike ga-ekulite nnukwu edemede Kristi gị. A ga-enwe oge ahụ ewebeghị ụdị ya kemgbe ụwa bidoro n'oge ahụ. Ma n'oge ahụ a ga-azọpụtakwa ndị nke gị. Ndị ahụ niile a ga-aha ha n'akwụkwọ. Ọtụtụ n'ime ndị na-arahụ ụra nke ọnwụ ga-etete. Ụfọdụ n'ime ha ga-abịa na ndụ ebighị ebi, ụfọdụkwa ga-anọ n'ihere dịka ndị a tụrụ ajụ ego. Ndị ahụ mere ndị amaghị ihe ga-achapụtakwa dịka ihe nke eluigwe. Ndị ahụ sitere na nkụzi ha mee ka ọtụtụ bụrụ ndị ezi omume ha ga-achapụtakwa dịka kpakpando ebighị ebi. Okwute buru ụwa chekwaba m Chineke n'ihi na igwe ebe mgbaba
si n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ziro n'ihi na ndị niile mmụọ nke Chineke na-edu bụ ụmụ Chineke. Mmụọ nke unu natara abụghị mmụọ nke igwe obi nke ga-eme ka unu laghachi n'ịtụ egwu. Mmụọ nke unu natara bụ mmụọ nke ụmụ Chineke nke ga-eme ka unu dịka Chineke si Aba Ezinna. Mmụọ nsọ ahụ n'onwe ya sokwa mmụọ anyị na-agba ama na anyị bụ ụmụ Chineke. Ọ bụrụ na anyị bụ ụmụ Chineke, anyị sokwa na ndị ya na Kristi tara ahụhụ. Anyị ma na site na mbido ruo ugbu a, ihe niile ekere eke na-asụ ike n'otu dịka nwaanyị nwanyị. Ọ bụghị naanị ihe ekere eke, anyị onwe anyị kwa ndị natara mkpụrụ mbụ nke mmụọ nsọ n'akụkụ dị n'ime onwe anyị, ka anyị nọ na-eche mgbe Chineke ga-eme anyị ụmụ. N'oge ahụ, Jesu kwuru sị, ana m ekele gị Nna dị nwenụ nke eluigwe n'ụwa, n'ihi na ị kpughere ụmụntakịrị ihe ndị a ịzọnahụrụ ndị amamihe na ndị oke mmụta. Nna, otu a ka o siri masị gị. Nna m ahanyere m ihe niile n'aka. O nweghị onye ọbụla mara nwa ahụ na-ewezuga nna. Ọ dịghịkwa onye ọbụla mara nna na-ewezuga nwa. Kedu isi ife ga-amụle gị n'ụwa anyị nọ? Ọ bụ vanity of vanities ka agụ ihe ọgụgụ n'ụtụtụ a. Ife nwere ife nchọrọ ebe ife anyị na-aga emecha hapụ. Onye dole ife asị na ya nweta ihe niile ya chọrọ n'ụwa dịka ndị eze nchịlachi tupu ya ma abịa. Na ha hapụrụ ha niile wee naba onwere kaba jikita. Ya na onwe ya mmechakwa anya ya hapụ ihe ndị a. Onye ga-anọchi ya efukọrịba ya ekpere nke ya dịteziri of vanity. Ya bụ ụda anyị na-asụ kịta, ụda anyị na-asụ maka nwanne anyị nwoke nwere ike ilu ebe ọ na-aga. Ọ bụrụ na ya ekwere na Jizọs, ọ bụrụ na vanity. Maka ọ sị gakwute n'ụmụ ndị na-agagbu onwe unu n'ọlụ. Jesu nwere ọsịsa maka mkpa niile. Jizọs n'akụkụ mara mkpa m Chineke uche ọbara ihe ebe a na n'oge adịghị ugbu ọkpamaka bịa n'ụwa bara anya na ụmụ niile mara n'ụwa dị nke kpala otu ụbọchị
Ihe a na-akpụ uche anyị ọ dịkwa gị ya? Ọ bụrụ uche anyị anyị ga-agarakwa Jizọs aka. Ya n'ime eluigwe anyị ga-akwalelu ya n'ime eluigwe anyị ga-akwalelu ya n'ime eluigwe Charlie ga-akwalelu ya n'ime eluigwe hallelujah anyị ga-akwalelu ya n'ime eluigwe nwa Chineke ị ga-eso ndị ga-ekwe ya na-eche na ị ga-eso ị na-ebido na ndụ ga-egosi na ị ga-eso ị na-ejedukwa ụka ị ga-eso na ọ dị n'obi ụfọdụ si na ụka dị n'obi Charlie ga-akwalelu ya n'ime eluigwe onye nkụzi ga-akwalelu ya n'ime eluigwe Nwachukwu ga-akwalelu ya n'ime eluigwe hallelujah ị na-ekwekwere n'ụlọ ụka ị na-abịa ịga n'ụlọ ụka isoro ukwe ọ ga-abụ mgbe ahụ ị ga-ego anya n'igwe ịbalansi okpere ukwe ihe makwa ndị ga-ekwenye na-ebido n'ebe a memenụ rihasa dịka oge m gara sị ka anyị metụ n'ihe obere ugwe ọ bụrụ na isogburu eme ahụ ịrụta ọba ahụ ịba na-akwa ya baa n'ihe kịta baa naanị ya kịta baa na kịta na-akwa ya kịta mara ka esi ekwe aleluya praktisi ka esi aga eluigwe mana leta amadịsị oge ahụ ọ bụrụ ezere etu anyị ga-akwa anyị ga-akwa anyị ga-akwa anyị ga-akwa anyị ga-akwa anyị ga-akwa obodo ekwe ndị obodo ekwe anyị ga-ekwe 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 ele ụwa ọ dị mma dị nsọ enwere egwu ndị be anyị na-agụsị ị na-ajụ m ihe mere n'ụlọ n'ịghara omenala jere ụka ị na-ajụ m ihe mere n'ụlọ ị ka nọ n'ụlọ ị nọ n'ụlọ na-ekwari nwunye kegbu onye nkụzi bịara si nwanne m na-agbakọrọ ihe n'igwe akọ ọ hapụba nke ihe omenala baja n'ụka nkụzi ọkụzi bara uru ọ na-abara uru ọ bara uru maka ịgụcha afọ ịgụcha ha chukwu ịma na ebe gụrụ na n'iyi anụrụ m n'oge siri m ọnụ isi a esi ebe niile n'ịchọ agụmakwụkwọ o wee gụgide gụta ụkwụkwọ nke gosiri ya na dịka ọgọstụ isi gụcha na-eme isizi ụzọ mkpụrụ ka ya na-aba n'ọhịa mama ya Monica so nwa m bịa ọ bụghị ezigbo akwụkwọ ebe a ịdara ya wee ganye na bishọp Ambrose ya nwoke isi na ọdịrị ka ibe n'ibe a ị na-abụbaghara ọ bụghị otu anyị ga-esi achọta chukwu ọgọstụ wee na-asị ya na ibe ya kpere adanyere o wee chọba chukwu ohere dịrị onye ọbụla dị ndụ ịchọ ya bụ chukwu na mmadụ na-asụ oyibo bụrụ spika ma ọ bụrụ nke sinetọ nọrụ haus nọrụ nke ọnụ o jere akwụkwọ ọ bụrụ mmadụ kụziri ya ọ mmadụ ndị dịka baba anyị akụziri ebe ọ na-amara ọbụ ihe ọtụtụ n'ime anyị ji nataba esi na Enugu ukwu bata bịawa ebe ada ndị ọbụla ma amaghị ebe nọ Enugu ukwu direct bishọp ga-abịa echi si na m ga-abịa Enugu ukwu na today na anyị ga-abịarịrị maka anọrọ m n'ụlọ akwụkwọ oge ka njebe mana ọ bụrụ na abụrọ m ebe a ee marị na keeti ga-akpọchi m ka eji akpọchi ndị amị ama m enweghị m excuse ọ ga-akpọchi m so ọ baghị ulu ya ka anyị si mgbisigodo Enugu kwuchi jigodo m na-abatarịrị ebe a maka na o gosiri okpukpe wee si n'ime ya rubaganye ebe nna anyị ukwu anọ amen enwere ike asị
ọzọ nwaanyị nyere ya okpukpe anụbata ya anụbata weta okpukpe ụka abụrụ ọchịchọ ọgọ mmụọ a na-asị na nwaanyị abaghị uru na nwa ihe nwaanyị na-eweta. Judith bụ ya n'obi you no look me my friend. Judith bụ ya bụ onye gburu Holofernes na-efet ndị kingdom of Israel. Judith set Israel free. Nwaanyị a nwere ibe ọrụ na ndụ nwoke a ọ sị unu kwesịrị ekpere. My statement is loud and clear. Nonsense. You will be arrested. As a military man, retired officer, I will give the order to be arrested. If I only know that I'm going to get it. Chineke just dying and never forget it. Hit them. Oh, no, that's up time. Come on, fellow. Chief Anua Joloka, forget about masquerade. God bless you. ọnụ ụzọ nke igwe, meghee ọnụ ụzọ ka nwanne anyị bata. Maka nwanne anyị Charles Azubuike Anua ka o keta oke ihe nke mbilite n'ọnwụ Kristi ga-abata na ndụ ọhụụ nke udo na aṅụrị. Meghee ọnụ ụzọ ka nwanne anyị bata. Ebe akwa ndị ọzọ na-akpa anyị dọkwazịa enyemaka nna anyị ga-asa maka ezumike mkpụrụ obi nna anyị na nwanne anyị taata anọọ. Nwaanyị nọ nye n'ụlọ o kwesịrị eze bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ. Anyị ga-enye gị ekele oge niile n'ebe niile. O na dị nsọ Chineke dị ike niile, onye dị ụwa chi ụwa site na steeti dị nwe n'anyị. Ọ bụ na ya ka nchekwube bilite n'ọnwụ dị nsọ jiri tewapụta n'ebe anyị nọ. N'ihi nke ha gị na ya eso igwe ndị mọma niile nke ha eluigwe na-eto ebe gị oge niile na ukwe n'aha na edese eze sakịrịta ihe dum nsọ. Anyị na-arịọ ka ido onye ndị asụsụ ha mmụọ gị ha wee rụọrọ anyị ahụ n'ọbara nke onye nwe anyị gara tupu esi ya n'ọnwụ ka o jiri aka wee nara. O were achịcha nye ya ekele na otito, nyawa ya nye ya ụmụazị ya sị, naranụ nke a rienụ ya unu niile, nke a bụ ahụ ka a ga-esiri jee. Otu ahụkwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele na otito, nye ya ụmụazị ya sị,
naranụ nke a ṅụọ na ya niile ha bụ iko nke ọbara m kpọba ndụ ọhụrụ dị ebe ebe a ga-agba ya n'ihi na n'ihi mmadụ na ekobe ara dịjọ na-emenụ nke a na ncheta gị. Anyị ji ome a na-arịọ ka anyị bụrụ na nta ahụ n'ọbara nke Kristi nweta isi so na mmụọ nsọ. Kaya kwa mwari boge sasa nwa yesi na wa kpọrọ ebe sọrọ Christ nwa si na baptizim ebe sọ episode number 6 pazi ka mbọ bichas na bọbi na-ekwe na ọgala aga. Ihe niile ekere eke na-eso ya bụ Kristi na-esikwa n'ime ya na n'aka ya na-edikọ n'otu nke mmụọ nsọ na-egibu Chukwu nna ji ike niile nsọpụrụ na otuto niile site n'ụwa tụwa niile. Ị ga-azụ n'ụdị n'ahịa ewume ị ga-azụ n'ụdị n'ahịa. Lee nwa atụrụ nke Chukwu, lee ndị nwe anyị Jesu Kristo onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha nwere isi ọma bụ ndị akpọrọ dịka nwa atụrụ Chineke. Ka a dọbara akụ isikọta jue na ndụ ebe ebe. Anyị na-ekele Chukwu n'ihi na ọ masịrị ya na ọ ga-adị otu a. Ebe ọ sọrọ ya na ọ ga-adị otu a, anyị aghaghị ije ọgụ na di ya. Anyị na-ekelekwazi nwanne anyị nwoke bụ Fada Emmanuel Anugbo mmalite okwu Chukwu ọ gwara anyị bụ na tiata ahụ maka otu o sikwa ọpụtala anyị onye nwanne anyị nwoke bụ ezinụlọ anọ. Na-ekelekwazi parish priest anyị Fada Donati Fada mkpukpe niile. Anyị na-ekele ya maka mbọ ọ na-agba na be anyị iji were mee ka okwukwe wee tọọ ntọ na be anyị. Kemgbe ọ bịara ihe dị iche a na-asị ya Fada kalụrụ nne ụbọchị. Anyị na-ekelekwazi nwanne anyị nwanyị Sista Chire all the way from Aba, Sista Nnọọ Ike. Anyị na-ekele ndị seminarị ndị mastaba ndị ukwe ekele m unu. Anọ m ka mgbe anyị na-abata otu Fada Emmanuel na-akọwara anyị mkpa ọ dị na anyị na-ekwu bọọsụ maka na unu ọ bụrụ na ọ bụrụ na ọ ihe ụka asị bụ na unu na-eri bribe. Thing is not even about asking. He who sings praise twice. Ya bụ na unu ketekwala oke karịwa ma unu eketekarị ndị Fada unu ketere oke karịwa ndị ọzọ. Daalụ. Fada ndị oke all the way from Sewa ebe ọ na-alụ ọlụ ibe mere ana n'ugbo n'ọgwụ ọ na-abịa diocese na-ekenekwa ya mgbe ọ bụla o nwere ike ịbịarute. Daalụrị nne maka ijikọta ebumnuche anyị na-ekene ebe anyị ka ọ dị n'ụtụtụ. Chukwu jike niile ego ozie unu Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Nah, apa ya, Pak? Imeela
imera onyama udokuna imera imera ndị si Port Harcourt wee bịa ọ bụrụ na ada anụ oyibo anyị eweta onye ga na-asụ Igbo ọ bụrụ na ada anụ Igbo anyị eweta onye ga na-asụ oyibo na-akọwara ozi anyị na-eme if you need an interpreter we mee ka anyị malụ ma ọ bụrụ na ị chọrọ interpreter anyị kwụsị okwu ukwuo the same to you ọ ya bụ na ịghọtara ife a na-ekwu the same to you biko anyị na-asị ke ndị
Yeah, bro, good evening. Please, can we know your name, sir? My name is Okulabane. Thank you very much. How do you see everything happening today? And why are you here? Well, I'm not surprised. Okay. If I tell you I'm surprised, that means I don't know Charles. Okay. Engineer Charles is a very jolly fellow. Okay. I was privileged to work with him Yes. and to serve with him Okay. in PGI Okay. when he was Student Union Government Secretary General. Okay. And I was his humble boy. Okay. Yes. So that's why you are here. Yes, we have known since 1998. Okay. We have stayed there. Okay. So how do you see everything? And what is your prayer to his father just left him? Well, his father left at the right time. Yes. He left when Charles was able to bury him. Okay. He might not be old at 75, Yes. but it's not a matter of how much old you are. Yes. When you live, it is remarkable. Yes. And today is a remarkable day because I cannot remember when I stayed till 1 o'clock Okay. at night. It's really very lively. Wow. So Charles has tried. Yes. Yes. Thank you very much, sir. Yes. Remind us. I'm proud. Charles is also a member of a group, whatever I will call the parliamentarian group. Okay. So we are all here to support him. Wow. Wow. He's not alone. We are with him. Yes. Yes. That's good. That's good. Remind me that your name again. My name is Engineer Comrade Clement Ucho, aka Okunabale. Okulabane 1. Thank you very much, sir. We appreciate. I don't pray, I don't fast.